Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Bomo Obuefi Eze-Ana Ugochi to Benorifte, Maka Jugo. Abomination in charge and Ugochi to Modern Temple, and you know, Bafa family, because all more the teacher. Abomination in charge and order and restoration evangelical mission. Bronian Basos or than so you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No bochita, no gawan kesioku. Isioku anyebo, why you should avoid abomination. I went a kuno wolo up to ihe bụ abomination na Igbo. And ọmụ na-echo ka na gozie gị ị ga-ezere ihe ndị a. Nke mbụ na-enwere abomination ịkwafu ọbara. Na-enwere abomination ịghọgha ma ọ bụ iwere ihe abụrụ nke gị. Enwere abomination trespassing. Yes. Enwere abomination dị iche iche n'ime akanye dị iche iche mmepe point ya. Mana taa anyị chọrọ ka anyị focus ọ ihe kpatara kwesịrị ka igbuo mmadụ kwafuo ọbara. Maka na you can create life. Ihe kpatara ị ga-eji wee zere nwunye mmadụ gị dị ka nwoke. Gị bụ nwaanyị a na-anụ anụ. Ihe kpatara ị ga-eji wee chịkọnata ụkwụ gị. Maka na nwaanyị ịgba n'ilo na-emebi ezinụlọ, ọ na-egbu mmadụ. Ọ na-eti life dị gị na on the line. See life dị ọkpara gị na on the line. Mebikwazi ọtụtụ ihe ga-abụ generation after you aga na-ata afịa na ngwuru anwụ isi maka na ihe mere ụgbọ ọtọ nọ. Gị bụ nwoke na-ejekwu nwunye mmadụ, ihe na-aje awụ ị na-trespass another person's order. Ihe ndị a bụ ihe anyị ga-emetụgasị aka kụta ya ma eto ogologo. Mana before gaa n'iru, ọkwa dị mkpa. Nke mbụ, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa. Sọ ndị sonyere anyị na-aja ahụ ndị ga-enweta ihe onyonyo nchịkọta ya. N'isi ụtụtụ ejego na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. Yes, ị nwere ike isonyere anya bụ aja. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ na aja anyị na-achụ na temple. I got them for each difference of the temple, children of the temple, members of God and Restoration Evangelical Mission, and the consecrated group. So I get make the gain on wow. So I want to show you Sonny. Forward ya 3 prayer requests I get them out and I try and I go for na easy to know wow. What's up from big 0805 7837 672. Upon cause of the never child of the temple, Lutano. Na annual festival, Nko Akara Anwa, so you New Year Festival. They are on September 16. Yes, Mananke this year got a very unique or special festival called Gabo at Temple. Echefuna, no Nobona, no Noru, Mandino, Mandino Budo, you will participate. Yes, Nkara Anwagade special because now no one at this year, September 16, Gagele Foundation, first of its kind, the consecrated place of the Chuko Keprimi Henine. Yes, Agele Foundation, yeah, now this particular festival. So all the very important, no one at participate. Because this year, he will he can send your support for the festival and for the foundation lane, whatever you have, do the needful. Remember, you can still chat me on my WhatsApp numbers. HF September 16. Now let's dive into today's lecture. Today's lecture he has to abomination. I will go one, you are forbidden from you watch whenever he commits that started act, even murder. And you are not permitted in creation to destroy what you cannot create. No human being can create life because not human. Therefore, whenever you trespass and create and kill and destroy what you cannot create, it indicted in the spiritual realm because he destroy what you cannot create. Everybody here would give. He hope that when they dive into the unknown zone, what is beyond their existence. So therefore, you are not permitted in creation to take life. So yes, you pay dearly for it. No dandua, mobonandu Canadian. And they still have a way of affecting your people, your loved ones you are leaving behind. Because whatever we do in life has vertical, horizontal and vertical. Horizontal beto si basaga na chineke. Vertical beto si basaga na madibe. So disease for me, how again work you weapon to mad or whatever it is, you are not permitted. Go to me anywhere. Secondly, Abroni Wumoke Malam na sin of trespassing is forbidden. Yes. In Igbo spirituality, I am
na ị gaje were ihe akụkụ mmadụ what somebody labored for dịka ije gwuru ji mmadụ ịkpọrọ atụrụ mmadụ ihe ndị a niile bụ nsọ n'ọkwa eziokwu. I can tell you, put it to you that more ije na trespass to the another person's garden, that is the holy pot of another man's my wife. You know ihe nwoke ọdọ jide bụ once you go there and you know that this particular garden belongs to another man, before you be able to sleep with somebody's wife, you must have hated the man. In fact, iji dem bụ ihe egbu ya maka na ihe nya nwoke jide bụ anyị nwoke anyị ejiri achị. Yes, it trespass my own. Nwe ihe mmemme ihe niile dị within my reach, within the confines of law. You got that? Now, whenever you trespass into another person's garden, another person's honey pot, their browse or ihe o jide bụ ngwa ahụ ọ gbatara onwe ya, ọ gbatara ntante ya. Oga, it trespassing. And then even in judiciary, trespassing into another person's territory be good as charged. So, it's forbidden. Nwere any schools ọbụla ihere aka na abụ n'anya mmadụ na nwaanyị abụ nwunye mmadụ. Ihe abụ dedicated altar, arụsị a debere onwe. Ihe agụgoro mmụọ. Ya ifuru nnọọ nwaanyị ajụjụ. Ifuru single. Nọọ onye nke anọ na di ibu alụ. Abomination. Ọ bụrụ na imegoro ihe dị etu ichere ka ọ pụta n'afọ maka na ụmụ mmụọ chi ịtaghị afọ egbuchie ahụ apụta n'afọ ị na-ata afụfụ ya. Esikwa na ndị ọzọ na-eme maka na oke soro ngwe ma mmiri ọkọcha ngwere ọ dị aka oke. Nke ọzọ gị nwaanyị nene m anya ị na-agba n'ilo ihe na-ewu kịta abụ feminism achọrọ ka ama aka maka na ndị ụka bịa wee gwa gị si n'isi gị na di gị uwe ofu isi onye gwara ka useso isi na isi abụrụ ofu adị enwe captain na n'ofu ụgbọ di gị bụ the head. Ịghọtara ya? Yes. Then ọ bụrụ na ị chọrọ ka ị control the head ị ma na ị ga-ebigo ụzọ dị submissive. Yes. So ihe nga m na-agwa gị bụ na ọ bụrụ na isi na ọka nwoke mere ka ime ma ọ na-efe ilulu n'uche gị na di gị gbara n'ilo ma ọ bụ na onye nwere assistant ma ọ bụ na o nwere ka nwoke si wee zọgharị okwu wee sị ka ime si ime agba ọ bụ onye kpụ ya ana m support na nwoke ịgba n'ilo dị mma. No, my own view, if you ask me for my own view, I will tell you, if you're a man, you are capable and you feel there with the need for even when you assistant, why not? Yes. Then, mana ọbụrụ na ọgụ nwaanyị anụ nke mana na that by virtue of ịda mego atụọ nkwụ na be nna gị wee gwa ha na bido tata na ndị gị njide ka wuzidi ife anyị ya ezumezu ya ancestors na mmụọ niile so gị anụgo nda adịgo submissive to that ife anyị. So ihe pụta bụ na ịbụzi ngwa ahịa ịgba afịa ife anyị gbatara ntante ya. Yotago? Eburugo his own garden because of that ngwa ahụ ọ kwuru n'isi gị. Wee nye permission wee gọzie si ya ngwa nya kpọrụzie gị na ka gị dị ya na-akparị ya ka ị na-amụtarị ụmụ. So your honey pot adịgo dedicated. Yeah? Your honey pot abụghị ihe ojiji. So you should not allow another man to have access. If another man have access, the man is trespassing. And the one permit here where may get open. It is good as that charge. Again, Magago one answer and working with Kime, working work course was or at the mass support any kind of work them. But I'm working work to support me. You only Bratano or they destroy your zone via disease. Yes. Then Magago one, may he never attack, can be another disease. Okay, boy. In a late down on ya or on your garden, your husband. Nwoke of nwoke ese na ihe na-ewu tie ọ ga-eji wee mee mmadụ taate abụrụ na edi na nwunye nọ ihe ha gwara nwunye ọnụ akọrịa before nwunye kweta ga-emeghe hot pot ntị ọ dị ya ọhịa abụ ihe na-ewu tie. So ihe nna-achị kọwa bụ mgbe ahụ inyere nwoke nke mbụgodo n'ihe ebe ụzọ kọtọ dị gị before imeghere onye ọzọ ụzọ ihe ebe ụzọ kọtọ ya. So slandering iji ya nkwutọ ịnụ ya charge of trespassing it is good as that. Then and nke ọzọ bụ na ihe ahụ ị na-eme that thing ị na-ewere nni dịrị ndị ọga ndị ọga iwere nye nwa bọyị nye ofu ofeke afọ aka oghere n'ilo na it is good as charge. It is good as charge because na data aja agwa agha ị na-akpa ga-eweta ọnwụ erughị eru wee nye di. Aja agwa another charge bụ na aja agwa agha ị na-akpa ga-eweta ọnwụ mberede wee nye nwa nwoke ọ bụrụ na o butere ọnwụ obute aka ntịchasị.
So ihe na-eme dị very serious. And nke ọzọkwa enwekwara ike ije kota ofu ofeke with pregnancy nwere ike iwetakwa. So ị ga-afụ na charges ị na-ebute ihe what you are bringing in is almost 8. And again bụ na mgbe ọbụla ị mechara ụdị ihe dị etu anwa ị na-desecrate the land na ngwurube di gị anụrụ gị. Dị afọ ị na-agbakwu ndụ di gị na nwa nwoke dị ọkpara gị, especially dị ọkpara gị ayaga. Ọtụtụ ụmụ nwaanyị na-eje ekota nwa agbụrụ pụta nwa dị etu ịmakwa ihe ị na-eme. Anyị nwa na-agba famili agwaghị ihe anyị na-afụ n'Afrịka na-agba n'aka na-agba n'ụkwụ maka onwe onye ya bịa ejuọ ya afọ okwu kwuo onye ebe ọgbọgbọ iwuzi ya afa a na-ekwu na ọ bụrụ onye nwa dị ọkpara onye nwa agwa na ya bụ dị ọkpara mana ị na-agwọzi afa na afọ adịghị rekọgnaizi asị dị ọkpara. Ịjụọ ya afọ nwanne ya na-esu ya nwoke enwere ike ọ bụrụ na nke a bụ nke legitimately nna ya mụrụ mmụọ a na-ekwu nọ nke a nke ji ọfọ maka na nke a bịara na abụrụ ọbara ya nwa ezinụlọ maka na nke ekotara niile ụfọdụ bụ nke ekotara ekota ka onye nwoke n'isi ụfọdụ bụ nke agbata n'ala nkụ maka ụfọdụ ụmụ nwaanyị can tell you na 30% of married women can have something to do with their ex. Gịnị ka na-ekwu maka ya is abomination sepụ aka enwere ofe ngwọsibara consequence and the laws ihe dalụ by na gị nwa nwaanyị si ka ije gbaa n'ilo na nwoke gbara. I can tell you na ihe ị na-eme ewu niile akpụrụja family si n'ala oge na-abịa mgbe onye nwoke ahụ ije nwaanyị ije tụta n'ilo ga-abịa buru ọfụ ma ọ wee okenye rie na ọ na-akpọkụ ndị ichie na-akpọkụ ndị Eze-Ana enwe ndị ya ṅee ntị ihe bata na ya ṅee ntị because ọ bụrụ dị even bona fide person of the family. Yes, ị nwere ike si na-emere ego bụ eziokwu n'isi nne mana emere ego sị a na-eme ego ekwuru na nne eji amụtawa n'ilo. O nwere ihe dị iche iche ihe akpara akpa dị Igbo tụrụ ilu si na agbakọ ọkwa nwa n'onu ọ dị agwa n'afa akpa alahụ n'ute. Ọ bụrụ na nwoke nụrụ gị nụchalụ gị na akpa from day one a na-akpa o nwekwa ka nwaanyị na-anụta nwaanyị na Igbo mana ọ ga-enwe nwoke a ga-epresent. Enwere ike ije afọ nwaanyị onye nwoke nwụrụ anwụta nwaanyị na Igbo mana a ga-enwe nwoke a ga-epresent. Ọ bụrụ na akpara akpa ụbọchị ụtụtụ wee kwuo na-anụta gị gụ nwaanyị n'afa Ifeanyị Okeke nwụrụ anwụ however na-epresent Chibuike Obi ka ọ bụrụ onye nwoke ya kwudoro akpara akpa. Ịghọtara ya maka na adị bụ nwere atụ ọsọ ngorongoro bụrụ onye ịtọ. Nke ọzọkwa ahụ makwa na nwoke ya nụtara gị ọ bụrụ na nwoke dị incapacitated na nwoke ahụ emewu ihe dị na ya wee jiri aka ya with his approval wee arrange for another person ka ọ na-arụrụ ya ọrụ akpara akpa maka dịka si gwugwa gị adịghị bụ nwere atụrụ ọsọ ngorongoro bụrụ onye ịtọ enyere permission ọba. Ịghọtara ya mana ọ bụrụ na ị na-eme mmadụ nwaanyị ya nwatakịrị afọ na-asị wee na-ala nne ya onye abụzụ. Ịghọtara ya gịnị ka m na-ekwu ya ọ ihe jọrọ njọ na Igbo nwe ihe nji wetụ ya bụ iwu. So ọ bụrụ na mgbe ọbụla a na-eme ihe onye nwe ihe ga-ama maka na onye nwere na-eke ya nwe onye abịa ọkpofu wee kwụọ ya bride price. That person that paid their bride price have lion share ihe na-eme na ndụ gị. So what am I saying? You are forbidden whatever way you look at it. Don't mind anybody ga-asị gị bịa ka ekpere gị mere na akara nke obe oseghi obe ekene mmadụ ugboro 5 ekene ekwenna Chukwu ugboro na-agba adụgo gị njọ wara ị na-ewere honey pot je na-enye nkwa ọdọ n'ilo. Ihe ị na-eme bụ alụ na alụ ndị ọzọ anyị ga na-ewu one after the other. Alụ ndị ọzọ ịgbalịghị anụ ihe ọ bụla akpọrọ alụ n'ala Igbo zere ya maka na mgbe ọ bụla ị na-eme alụ ị na-ede secret land and na-agọzi mmadụ. Whenever you are not at peace with the land, it's very easy for somebody to cast spell on you. It's very easy for somebody to manipulate you because dibịa ọbụla na-agwọ otu ike ya dụrọ n'elu. Dibịa ọbụla na-agwọrọ gị ajọ ma onye ọ na-ejere gị aja ije step on the ground ọ na-azụ ụkwụ na so ada ahụ ọ na-azụ ụkwụ na ya ga-ekpe ya ikpe ma ọ bụrụ na aka gị dị ọcha na anakwudo olu gị. So nwanne gbawa mbọ wepụ aka enwe n'ofe ka anakwudoro gị ka ọ ga-abụ onye ọbụla cheche ihe ọjọọ ya eme onye agha ome onwe ihe onye butere n'ọja ya dị imi na ọnya ekpere. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke mewere m ya. Ya gazie. Chetakwana m bụ ihe eji nweta anyị 0805 7837 672 or 0813
0813824381. In the screen, you have those numbers. May the blessing of Chukwu be with you all. May you be protected. May you be favored. May the miracle begin to happen in your life. Now, Chukwu keep me here. You can't listen. I can't. Yeah, guys. Yeah. You don't know.